Ụzọmma ndị ọma ejeje mba Igbo nwe m ekene m unu eji m n'aka na gị na ezinụlọ gị n'ụlọ n'ọmụma aga m bụkwa m unu nwaanyị Ngozi Mmadụ adịla izu n'ala Igbo tata bụ afọ Igbo niile asị m ka afọ tata ka ọ maala unu mma tata bụkwa ngwụsị izu ụka ụbọchị ezumike anyị ji ewepụtara unu mgbede ọma oge akụkọ kọọrọ anyị ka obi dị anyị mma akụkọ ifo bụ akụkọ ana anyị nke a ka anyị ga-aga n'iru n'iwepụta n'oge awa akụkọ anyị tata ọ bụ gịnị ka anyị mara ihe mere na ọkụkọ anara ekwu okwu ngwakwa na-etufu ihe oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị mgbede ọma o nwere akọ na-akọrọ unu Igbo kwuru okwu si ọkọmọnụ ụwa m ịjụkwalụ chi m ajụjụ n'oge mbụ mgbe elu bụ anụ ọsa nwaanyị abụla akụ di ya ihe nwoke na-eme ọ bụla ihe eji wee mali ya n'oge a ọkụkọ na-abịa ekwu okwu mana oge a fụrụ na ọ bụrụ na arapụ ọkụkọ n'oge eji ọnụ ya wee kwuo alụ dị ochi mere ka ọkụkọ kwụsị ikwu okwu ịtamụ gbagide wee gbokwasị n'isi ụmụaka atọ nne na nna ha nwụrụ ụmụaka taa ihe ụwa na-atụ ha n'ọnụ ọ bụ site n'ozi ha na-ejelu ndị mmadụ ndị ha na-echulu mmiri ndị ha na-ejelu ọhịa nkụ ndị ha na-aga n'ugbo ka ha si afụ ihe ha na-eri ụmụaka taa nwere ihe atọ eji wee malụ ha nke izizi bụ ya bụ nke nnukwu nwere isi ukwu nke na-esote ya bụ nke abụọ nwere afọ ukwu ebe nke ntakịrị bụ nke obere nwere ukwu nza ọnọdụ ụmụaka dịka ehi na-enweghị ọdụdụ chi ya na-achọrọ ejiji ọ na-agba olu n'oge ọkọchị oge na-enweghịzi ndị ha na-aga n'ugbo ụmụazị a na-aba n'ime ọhịa a ga-achọ mkpụrụ osisi ha ga-awere wee taa wee gbochie agụụ o ruru n'otu ọkọchị ụmụazị a wee gaba n'ime ọhịa ebe ha na-achọ mkpụrụ osisi ha ga-ata ha wee bata n'otu ọhịa wee hụ ụtụ chara acha wee chajuo ebe niile ụmụaka amaghị ha ga-eme ha wee were anya ha wee rachaba ụtụ nke nnukwu kpọrọ nke obere si ya ka ọ rigo elu gaghị aghọta n'ụtụ ka ha rachaa mana nke obere gwara ya ọkwa ịma na ụkwụ m pere mpe na m ga-agbajisikwa ụkwụ m ọ jụrụ ịga nke isi gwa nke na-esote ya bụ nke abụọ ka ọ ligolo elu jije ghọta mana nke abụọ gwara ya na ụkwụ ma na afọ ya buru ibu na afọ ya agaghị ekwe ya lie elu oge ha nọgide ebe a ha amaghị ihe ha ga-eme nke obere emechara kwelu ka ọ gbago elu ọ ligolo elu jije ghọta ụtụ oge ọ lebara elu ka ọ na-asị ka o wefuo ụkwụ ya n'otu abaka o wee si ebe a wee daa wee gbajisie ụkwụ ya nke na-esote ya bụ nke abụọ si ka o jeje nwa ka ọ na-alịgo afọ ya ekweghị ya o jisiri ike nụkata mana mgbe o ruru n'etiti osisi afọ ya ekweghị ya o si ebe a wee daa oge ihe ndị a na-eme o nwere otu ọkụkọ ọnụ na-akpa nri nke nnukwu si na onweghị ka ọ ga-anọ ka aga ogbugbo ya na ụmụnne ya ọ sị ka o jeje nwa nyanwa jisiri ike wee ligolo n'elu ebe a wee bido wee ghọtaba ụtụ mana ozugbo ọ na-enetu anya n'ala ka ọ mara ebe ụmụnne ya nọ mara ebe ọ ga-atụtalụ ha ụtụ alụ dị n'isi mana onye nwere isi ukwu n'isi ya na-anyị alụ dị ya n'isi wee mere wee si ebe a wee daa ọkụkọ ni wee chịba ọchị wee kpọrọ ndị ọkụkọ ibe ya si ya bịakwanụ bịa na ihe m na-afụ bịa na ekwe na ihe m na-afụ maka ọkụkọ si eme
ọkụkọ chịba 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 chịba. Oge ọkụkọ na-achịzi ọchị, otu diochi si ịkụ ngwa ehihie wee na-anata wee fụọ ọkụkọ ka ọ na-achị ọchị. Ọkụkọ ndị ọzọ gbalụ na-abịa. Diochi wee jụba ọkụkọ, kedu ihe na-atọ gị ọchị? Ozigbo diochi na-ajụ ọkụkọ ajụjụ a, ọkụkọ wee dakapụzie nke bụ ọchị. Ihe a wee diochi a iwe. O wee welu mmanya ngwọ ọ kụtara wee gbado ọkụkọ n'ala, wee welu mmanya ngwọ a wee fanyebịa n'ọnụ gbagba ya ọ gbagidere ya mmanya ngwọ a. Ọnụ ọkụkọ wee too ogologo. Ọkụkọ sizie ka okwu, ọkụkọ na-arịazi biko ka o kwuo ihe na-atọ ya, mana oge o sizi ka o kwuzie okwu ka ọ gbazie diochi ihe na-atọ ya ọchị, okwu ekwuozi ọkụkọ okwukwu. Ọ na-emezi otu a o si eme, na-agbasi sọsọ mkpọrọhịhị. Ọ bụ nke a mere na ọkụkọ anaghị ekwu okwu. Ifochapi ọ bụ gịnị kpatara akụkọ a? Ọ bụ maka ihe a odumeje na ụmụ perikoma na ndị Izuọgụ ma sị na Igbo niile na-aga. Ọ bụ ya mere m ji wee cheta akụkọ a. Onye na-akọ mmadụ ọnụ ụwa, ọ dịghị ka ị nọtana, ọ dịzie ka ị chọziri iji ndị ọzọ melizie akaje. Ịjụkwalụ chi ya ajụjụ, maka na ọ bụ maka na ama na arapụ ọkụkọ na oyi eji ọnụ ya kwuo alụ. Ọnya mere eji wee mee ka ọkụkọ rapụ ikwu okwu. Ndị Igbo olugo mgbe anyị adọ n'odumeje aka na ntị. Ọ bụrụ ya bụ onye izizi butere ike, ọ bụrụ ya bụ onye izizi mewela amansi, nya bụ mirakụl. Ọ bụrụ ya bụ onye izizi gwọwala ọya, ọ bụrụ ya bụ onye izizi mmanwụ nke m ekwu ekwu ka ihe ọ na-eme ka ọ rapụ ịgafe ebe ọ kwesịrị ịgafe, ka m rapụ ikwu ọtụtụ okwu. A sịkwa nka m were ohere a kene ndị Igbo niile ka unu rabụ ndị na-akwado anyị. Asị m ka ekene dịla unu mere ọfụma. Mgbakwanụ ọ ya dị n'izuụka ọzọ, oge a ji ewepụtakwala unu mgbede ọma, oge akịkọ. Ngwakwanụ Igbo nwe m ka emesịa. Ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV, pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo. Ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.